Naroka Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile a na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata ezinụlọ Cosmas na Eto Emelogu na-enye Chineke ekene ka o si azakwa n'ekpere ha na-emejuru ha ayịyọ ha n'ezinụlọ ha. Ụmụ Teresa Onwukaeme na ezinụlọ ya niile na-enye Chineke ekene n'isi mama ha bụ Teresa Onwukaeme, onye nke a na-eme mmemme na-elote ọgụ arọ 70 years o ji were bịa ụwa nke anụnwa. Victor Udo na-enyekwa Chineke ekene na-ayọ eberiye na-ekenekwa ya ka o si were zọpụta ezinụlọ ya, wee na-enyekwa ya ekene n'ụzọ pụrụ iche maka tata ọ na-elota mgbe eji were nwa ya. John Paul na Nwakamma Okechukwu na-ayọ nchekwaba Chineke n'isi ezinụlọ ya na ihe ndị ọzọ niile hapụ n'obi. Elias Ụgbọgụ na-ayọ ka Nnamdi Kanu ihe ọbụla ji enu ka aha ya aka n'ebe ọ nọ. Ezinụlọ Ọgamaka na-ayọkwa ngọzi Chineke amara ya n'isi Greg Ogamaka oge ugbu a ọ na-eleta mgbe eji were nwa ya, ka Chineke na-agọzi ya na-edu ya. Jude Mmojekwu na-ayọ ka nke ihe abụ na ihe nke ji Nnamdi Kalụ n'ebe ọ nọ ka a raa ya aka, ka Chineke nụrụ ekpere anyị. Tony na Ịma Ikeburu na-enye Chineke ekene maka ọrụ ọmụ ya na ezinụlọ ya, wee na-ayọkwa ngọzi Chineke, nchekwaba ya na oriri ya. O si na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Valentine Izuchukwu Chuke. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi Charles Onyebuchibe na Sabina Oje. Ezinụlọ Ezrim na Alọpoje na-ayọ maka ndị mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ na ezinụlọ Ezrim na Alọpoje. Chris na Augustina Nwafọ na-ayọ maka mkpụrụ obi Elizabeth Efobi, Sunday Efobi, Grace Obidike, Selina na Ferdinand Efobi. Ezinụlọ Ụgbọgụ na Arinze na-ayọ maka mkpụrụ obi ndị niile nwụrụ n'ezinụlọ Ụgbọgụ na Arinze. Edi na Angie Enwedo na-ayọ maka mkpụrụ obi Justina Mgbafọ Egigwe Enwedo. Rose Mmụọ na-ayọ maka mkpụrụ obi Edwin Ọkpalugo, Juliana Mmụọ, Emeka Mmụọ, Caroline Ume, Frank Ọba na Daniel Mmụọ. Josephine Obieje na-ayọ maka mkpụrụ obi di ya Patrick Ozeme na Obieje na nwa ya nwoke Donatus Obieje na ndị niile nọkwa na Pọgatwe. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Ezinụlọ Clara Ọbụkam Ihekire, Lilian Ọnwasọ na Nwosu
na yomaka mkpulobi Angela Chinyere Uzoka Anakilite Nwosu, Regina Nwosu, Richard Onwaso, Teresa Onwaso, Bernard Ihekire, Virginia Ihekire, na Mary Ukwoma. Fidel na Ihunno Osuji na yomaka mkpulobi Father B.A.A. Osuji, Felicia Osuji, Anthony Nwekukwu Duru, na ndị niile nwụrụ anwụ. Ka mkpulobi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpulobi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị anyị tata bụ ụkọchukwu Gerald Osuagwu. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Praise the Lord. Hallelujah. God is good. And all the time. When they can see a happy new month. When they can see a Ogadriyama. When they see ya, Chineke gozie ya. Hallelujah. Akwụkwọ gwara na Isaiah chapter 12 verse 3 na anyị ga-eji ọṅụ gaa n'ọmụmụ nke nzọpụta ga-akụrụ mmiri ngọzi. Hallelujah. Abịakwala m ikele gị o. Onye na-eme mma abịakwala m ikele gị o na nke mere eme. Anyị na-apụ. Abịakwala m ikele gị o.
Chike na-aza ekpere ya abịakwala m ikele gị na ka ị mere eme. Abịakwala m ikele gị na ka ị mere. Abịakwala m ikele gị dike na dimkpa. Abịakwala m ikele gị na ka ị mere eme. Ọ bụ ọnwa ọhụrụ ka anyị batara. This is a new month. Ka anyị kelee Chineke maka o mere eme. Abịakwala m ikele gị onye na-eme mma. Abịakwala m ikele gị na ka ị mere eme. In Joshua chapter 1 verse 3. Ị mere eme. Abịakwala m ikele gị onye na-aza ekpere. Abịakwala m ikele gị na ka ị mere kacha mma. Okwukwe m dị n'ime gị nwa atụrụ Chineke. Okwukwe m dị n'ime gị onye na-eme mma. Anyị ga-eji ọṅụ gaa n'ugwu a gakụrụ mmiri. Okwukwe m dị n'ime gị Chike na-aza ekpere. Okwukwe m dị n'ime gị onye na-eme mma. Okwukwe anyị dị n'ime ya. Okwukwe m dị n'ime gị agbakwuru ezuru ike. Okwukwe m dị n'ime gị Chike na-abịa ọzọ. Dị n'ime gị nwatụrụ Chineke. Gị onye na-eme mma. Praise the Lord. Ya bụ ụmụnne m na Kristi, taa bụ ụka nke 32 n'oge na-adịghị n'emume. Jesu Kristi na-agwa mụ na gị taa na anyị kwudosi ike n'okwukwe, maka na mbilite n'ọnwụ dị. Ndụ anyị na-ebi n'ụwa a ga-egosi ọnọdụ anyị ga-enweta n'oge ikpeazụ. Anyị na-ajụzi Chineke amana iji wee kwudosi ike, nwee ike ibi ndụ dị mma ka ọ ga-abụ n'oge ikpeazụ nke anyị. Anyị esoro keta oke na aṅụrị ebe ebe n'eluigwe. Ya ụmụnne m na Kristi, iji wee kwado nwa anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia, ka anyị nyocha na akọnuche anyị ma mee ezigbo ebere maka ndụ anyị niile. Onye bịara n'ụwa ịzọpụta ndị ume njọ, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, onye nwe anyị mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu.
Ka anyị rịọ arịrịọ. Chineke jike niile onye ebere, were obiọma gị wepụrụ anyị nsogbu niile, tọhapụ echiche anyị na ahụ anyị n'ogbochi ya, ka anyị were nwee ike ime uche gị. Anyị arịọ gị ihe ndị a site na n'inwe naanị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ n'aha chi n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ abụọ nke Magidis. E nwere ụmụnne 7 ejide ha na nne ha. Eze ji ntaramahụhụ nke ịpịa ụtarị na oke imesi ike na-akwanye ha ka ha rie anụ ezi, nke iwu mabiri ha nwanyere. Otu n'ime ha, dịka onye na-ekwuchitere ha dum, kwuo sị, kedu ihe na-agba mbọ ịchọpụta n'aka anyị? Anyị dị njikere ịnwụ ọnwụ karịa imebi iwu nke nna anyị ha. Mgbe nwanne ya nke abụọ na-ekubi ume ikpeazụ, o kwuo sị, ekwensu na-enweghị akọ na uche, ị nwere ike igbochi anyị n'ụwa nke a, ma eze nke ụwa ga-ebinyite anyị na ndụ ebighị ebi. Ebe anyị na-anwụ n'ihi iwu ya, anyị wee dịkwa ndụ ọzọ ebighị ebi. Mgbe onye nke a nwụrụ, ha were onye nke atọ na-eme ihe ọchị. Mgbe ha chọrọ ire ya, o wepụrụ ya ọsọ ọsọ, were obi si ike setịa ya, bịa were nchekwube juru afọ kwuo sị, ọ bụ eluigwe nyere anyị ihe ndị a, n'ihi iwu Chineke ajụla m ha. N'ihi na ha nwere nchekwube na ha ga-enwetakwa ha ọzọ n'aka Chineke. Ọ dụrụ onye eze na ndị ụmụodibo ya n'anya nke ukwuu oge ha hụrụ obi siri ike na atụghị egwu ahụhụ ọbụla nke nwa okorobịa ahụ. Ka onye nke a nwụrụ, ha takwara onye nke anọ nnukwu ahụhụ n'otu aka ahụ. Oge ọ na-anwụ, o were kwuo sị, anyị eketa n'oke ka mma ịnara ọnwụ n'aka gee ntị na mkpu akwa m, chee ntị rụọ arịrịọ m. Aghụghọ ọbụla anọ egboro ọnụ m. Okwu m nọsiri ike n'okpuru ụzọ gị, okwu gị ghara ịgaghị ụzọ. Chineke, ana m akpọku gị n'ihi na-aza m okwu. Gharịa Chineke, gharịa m.
aga m enwe aṅụrị mgbe m ga-ahụ ihe ebube gị. Nwa ga-egosi ebube gị. Onye nwe anyị, aga m enwe afọ ojuju. Aga m enwe afọ ojuju. Nwa ga-egosi ebube gị. Onye nwe anyị, aga m enwe afọ ojuju. Aga m enwe afọ ojuju. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị asọ degara ndị Tesalonaịka. Ka onye nwe anyị Jesu Kristi n'onwe ya na Chineke nna anyị onye nyere anyị ịhụnanya ya bịakwa site na amara ya nye anyị nkasi obi na nchekwube ebighị ebi. Ka Chineke nna na onye nwe anyị Jesu Kristi nkasi obi bịakwa nye unu mgbasi ike n'ihe ọma niile unu na-eme ma ọ bụ nke unu na-ekwu. Ụmụnna m, na nke ikpeazụ, esikwara na anyị ebere ike na-arịọnụ ozi ọma nke onye nwe anyị gbasaa ọsọsọ ka e wee nsọpụrụ na ugwu nabata ya n'etiti unu. Na-ekpe n'ekpere ka a zọpụta anyị n'aka ndị ajọ mmadụ, n'ihi na ọ bụghị onye ọbụla e nyere onyinye nke okwukwe, kama ọ bụ onye nwe anyị ji okwukwe. Ọ ga-enye unu mgbasi ike, dịkwa chekwaba unu n'aka onye ọjọọ ahụ. N'ime onye nwe anyị nwere obisi ike na unu na-eme na unu ga na-emekwa ihe anyị gwara unu mee. Onye nwe anyị tụgharịa obi unu, o chee unu ịhụnanya Chineke na obisi ike nke Kristi. Okwu Kosebro. Hallelujah, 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 hallelujah. Yesu Kristi bụ onye mbụ amụrụ n'etiti ndị nwụrụ anwụ, otito n'ogidi ụfọdụ ndị Sadusii, ndị ahụ na-ekwenyeghị na enwe mbilite n'ọnwụ, bịakwutere Jesu jụọ ya ajụjụ sị, onye nkụzi, Mozis dere anyị n'akwụkwọ na onye nwunye ya lụrụ nwanyị, na onye nwanne ya lụrụ nwanyị nwụọ na-amụtaghị nwa, ya kpuchie nwunye nwanne ya ahụ ka ọ mụtara nwanne ya nwụrụ anwụ ụmụ. Ugbu a e nwere ụmụnne nwoke 7 nke diọkpara lụrụ nwanyị nwụọ na-amụtaghị nwa.
nke abụọ ekpuchie nwunye nwanne ya bịakwa nwụọ na-amụtaghị nwa. Nke atọkwa otu ihe ahụ mere ụmụnne asaa ahụ, ha dum nwụrụ na-amụtaghị nwa. N'ikpeazụ nwaanyị ahụ bịakwa nwụọ. Ugbu a na mbilite n'ọnwụ, nwunye onye ka ọ ga-abụ, ebe ọ bụ na ha asaa lụtara ya ka nwunye. Jesu zara ha, ụmụ nke ụwa na-alụ di na-alụ nwunye, ma ndị ekpebiri na ha tozuru oke inwe ọnọdụ n'ụwa ọzọ na mbilite n'ọnwụ anaghị alụ di nke ha na nwunye, n'ihi na ha enweghị ike ịnwụ anwụ. Ha dị ka ndị mmụọ ọma, ebe ha bụ ụmụ nke mbilite n'ọnwụ, ha bụ ụmụ Chineke. Moses n'onwe ya rụtụrụ aka na ndị nwụrụ anwụ na mbilite. Ebe ahụ o dere maka ọhịa na-agba ọkụ, ọ kpọrọ Onyenwe anyị Chineke nke Abraham, Chineke nke Isaac na Chineke nke Jacob. Ugbu a ọ bụ Chineke ndị dị ndụ, ọ bụghị nke ndị nwụrụ anwụ, maka na mmadụ niile dị ndụ n'ezie n'ihu ya. Oziọma gosipụwa ka anyị site n'oziọma nke a na-enweta mgbaghara oke njọ. Hallelujah. Amen. Oziọma nke taa na-agwa anyị ihe ndị Sadusii jụrụ Jesu maka na ha chọrọ ka ọ maa n'ọnya. Ha wee kọwara Jesu maka okwu ezinụlọ a nke diọkpara lụrụ nwaanyị anwụọ, osite diọkpara etinye isi ya nwụọ. Nke atọ etinyekwa isi ebe ahụ ya nwụọ. Nke anọ etinyekwa isi ebe ọwụ ihe mere ha eme. Amen. Ọ bụ na anyị ga-ntị ọfụma ihe ọgụ nke mbụ na nke abụọ, ha abụọ na-arụtụ aka maka mbilite n'ọnwụ. Ihe merenụ eji wee na-agwa anyị maka mbilite n'ọnwụ n'ihe ọgụ ndị a, ma nke taa ma nke Sọnde na-abịa abịa na nke ọzọkwa, ọ na-egosi na anyị abịawago na ngwụcha nke ụka. We are coming to the end of the church's liturgical year. That is why the readings ji wee na-agwa anyị maka mbilite n'ọnwụ, eschatology. Mana ụmụnne m na Kristi, iji wee chịkọta ihe ọgụ nke mbụ na nke abụọ na nke atọ, enwe ihe ha na-arụtụrụ anyị aka. Anyị ihe ahụ na ha na-arụtụrụ anyị aka bụ anyị bichaa ndụ anyị n'ụwa a wee nwụọ, anyị nwere ụgwọ ọrụ. Ihe mere nke ọma, ụgwọ ọrụ gị bụ alaeze nke onye Chineke. Ma imeghe nke ọma,
enwezi ihe onye ahụ ya eme gịnị ya were. Mana iji wee gwa anyị onye ọbụla kwenyere na Jesu Kristi, ọ bụrụ na anyị dị convinced na okwukwe anyị nwere, anyị tosiri ị na-ebi ndụ ka ndị nwere olileanya, ka ndị nwere ebe ha na-eme gịnị, ebe ha na-aga. Abịa n'ihe ọgụ nke mbụ nke si n'akwụkwọ Makebis, o wee na-akọrọ anyị maka ezinụlọ a nke kpebiri na kama ha ga-emehie Chineke, kama ha ga-akwụsị idobe iwu Chineke, na ọ kara ha mma na ha nwụrụ, ọ kara ha mma na egburu ha dan na ha mere ihe na-amasịghị Chineke. Iji wee mee ka anyị ghọta ozi ya ọfụma, before the time of Christ, ndị Juu ekweghị na mbilite n'ọnwụ. Ha ekwenye ha atọ. Ha na-ebi ndụ ha dịka ndụ ọgbụrụ n'ụwa. Mana at a time, ha bịa ghọtaba na mbilite n'ọnwụ dị site na onye dere akwụkwọ First Maccabees and Second Maccabees. Ọ bụ onye dere akwụkwọ a bịa mee ka ndị Juu kweta, ka ndị Juu mata na enwere ihe dịka mbilite n'ọnwụ. Mana oge edere ihe ọgụgụ nke mbụ a, ọ bụ oge onye na-achị obodo ndị Juu oge ahụ chọrọ ka o mee ka ndị obodo a ka ha fewe arụsị. Ihe mgbe o bụ ụzọ mee bụ ọ gaa na ụlọ nsọ Jerusalem were all the sacred verses n'ebe ahụ sizikọta ha. Ka o mechara nke ahụ, o juhie ya. Ọ chọzie ka o mezie ka ndị Juu hapụ inefe Chineke. Ozize ndị otu ya ka ha gaa fọsụwa ndị Juu ka ha na-eri anụ ezi. Anụ omenala ndị Juu, anụ ezi anaghị eri ya maka na ha na-ahụ ezi dịka ihe rụrụ arụ. Anụ omenala ha o siri ike na ọ bụrụ na ịnwa anwa rie anụ ezi, ọ pụtara na ị na-enupụrụ Chineke isi. Onye a na-achị obodo a, ihe o mere bụ ọ chọsị ka o wepụ iwu a. O zizi ndị ya na ha so wee na-achị ka ha gawazie n'ezinụlọ na-afọ ọsụ ndị Juu ka ha na-eri anụ ezi. Ozi ya gwara anyị n'ụbọchị nke taa na e nwere ofu ezinụlọ ndị ahụ jere ebe ahụ mmanye ha ka ha eri anụ ezi ya. Ha sị mba, na-enweghị ike iri maka na ha chọghọ imebi iwu obodo. To the extent ha sị na ọ ka mma na ya egburu ha dan ha mebiri iwu obodo a. Ọ bụrụ na anyị weta okwu a na ndụ anyị taa, ọ bụrụ na ụdị ihe a bịakwasị anyị n'ụbọchị taa, wee bịa gwa gị na ị ga-akwụsị ije ụka, na ị ga-akwụsị ife Chineke, na enide ị kwụsịrị ife Chineke ma ọ bụ ịkwụsịrị ije ụka, na enweghị ha ga-eme gị. Ma enide ị nwara anwa si na ị ga-eme ihe a sị gị emere, na a ga-egbu gị. Ọ bụrụ gị nwa kedu ihe gị. Ya bụ ihe ọgụ nke mbụ na-agwa anyị n'ụbọchị taa na ọ bụ na anyị nwee mkpebi na anyị ga-efe Chukwu, anyị ga-efe ya ma na mma ma na njọ, n'ọnọdụ ọbụla, no matter the pressure, ọ gaghị eme ka anyị kwụsị ife Chineke. N'ọnọdụ ọbụla anyị nọ, ọ gaghị eme ka anyị kwụsị ife Chineke. Ya bụ ihe ọgụgụ bụ na challenge mụ na gị n'ụbọchị taa.
na ọ bụ na ị nọ n'ọnọdụ na-adịghị mma ọ ga-eme gị ka ị kwụsị ife Chukwu. Ọ bụ ihe onye ọbụla ga-azara onwe ya. Ma a na-agwa anyị n'ezinụlọ a ha nwere mkpebi that they have chosen to worship God and that they are ready to die in worshiping God, in obeying God. What decision have you made? Kedu ọnọdụ ahụ ọ ga-abụ ya bịa isi ọ ka mma na ịdị ndụ? Mata na ndụ anyị na-adị ewezụga Chineke enweghị ha pụrụ ime. Abịa n'ihe ọgụ nke abụọ, Pọl ya sọ wee na-agwa anyị na ka anyị nọ na-eche maka ọbịbịa nke onye nwe anyị na anyị ga-akwụdosi ike n'okwukwe. Maka na ọtụtụ ihe na-eme ka anyị na-adapụ n'okwukwe, mana ị ga-ekwekwala okwukwe gị funahụ gị na gị kwudosi ike no matter the situation, no matter how difficult life is for you. Otu ọbụla ekwensu si wee na-agba mgba na ndụ gị na gị ekwekwala okwukwe gị funahụ gị. Ọ ya ka Pọl asọ na-agwa anyị n'ụbọchị taa. Oziọma wee na-eme ka anyị mata na mbilite n'ọnwụ dị eziokwu. Na ọ bụrụ na anyị na-ebi ndụ n'ụwa, anyị na-ebi ndụ a dị ka ndị nwere olileanya, maka na ihe ọbụla anyị metara ụgwọ ọrụ ya chere anyị. Ka anyị ghara ịdị ka ndị Sadusia, ndị ebubukwe ha dị n'ụwa. They want to be happy, they want to marry, and that's all. Ma dị ka ndị otu Kristi, dị ka ndị kwere ekwe, ihe ọbụla anyị na-eme, anyị tosiri ịjụ onwe anyị, ihe a ọ bụ ihe ga-amasị Chukwu? Ihe a ọ bụ ihe Chineke chọrọ? Ihe anyị na-eme, kedu ebe ọ ga-edu anyị wee gaa n'oge ikpeazụ? Maka na eziokwu, ụgwọ ọrụ chere onye ọbụla n'ime anyị. There is life after our life here. And n'oge ahụ ka anyị ga-aga ihe account of our stewardship. Anyị mee nke ọma, alaeze n'igwe so anyị. Anyị mee nke ọjọọ, ụgwọ ọrụ ya chere anyị. Ya bụ ihe ọ bụla ị na-eme, cheta na mbilite n'ọnwụ. Ihe ọ bụla ị na-eme, chetakwa na ị ga-aza azịza ya n'oge ikpeazụ. Ka anyị jisie n'ike, kwudosi ike, lekwasị Chukwu anya, ka anyị ghara ịbụ ndị ọ ga-abụ mgbacha mbọ a n'oge ikpeazụ achọ anyị achọ na alaeze nke Chineke. No, Chukwu agaghị ekwe ihe dị otu a ka o wee mee anyị. Ya ụmụnne m na Kristi, dị ka anyị na-agba mbọ, dị ka anyị na-akwụdosi ike, ka anyị lekwasị n'anya n'ebe Chineke nọ, ka anyị ghara ikwo maka ihe nke ụwa ga-ahịa ụzọ. Onye na-achọ ihe nke ụwa, mata na ihe nke ụwa ọ gaghị edu gị abanye n'alaeze nke Chineke. Onye gwekwala ka ihe nke ụwa bụ o megherie ya anya, maka na ihe niile ndị a anyị na-agbakọta enweghị ka anyị ga-eji wee na. Enweghị nke anyị ga-eji wee na. Ma a mụkwara nwa ahụ, amụghị nwa ahụ, alụkwara di o, alụghị di o, azụkwara ụlọ na Banana Island, azụkwa hụ. Ihe ndị a enweghị ka anyị ga-eji wee na. The moment akwara n'okwu a, we will leave everything to answer the call. So again, na-achọkwa akụ a, egwekwala ka o duhie gị ụzọ. Ị na-akpakwa ego a, egwekwala ka o duhie gị ụzọ.
guzosie ike n'okwukwe lekwasị Chineke anya. Ọ bụ ya nwa aka n'ezie n'ụbọchị taa ka Chineke mezuo okwu na ndụ anyị. Okwu anyị nụrụ ka ọ mịa mkpụrụ n'ime anyị, ka anyị bụrụ ndị ga-ahọrọ ife Chineke ofufe karacha ihe ndị nke ọzọ. Udo dịrị ọnụ. Ka anyị pụọ n'ọtụ. Ụmụnne m na Kristi, anyị ma na anyị abanyego n'ime ọnwa ọhụrụ. Anyị abịago ka anyị yọọ Chineke maka amara na ngọzi. Anyị agbakọtago ọnụ n'ụbọchị taa iji nụ okwu Chineke a, mana Chineke eziga anyị ozi. Ọ bụzi anyị nwa ka ọ dịrị ịnabata ozi a, ịnabata okwu a, ime ka ọ mịa mkpụrụ n'ime anyị. Akwụkwọ nsọ wee na-agwa anyị in John chapter 1 verse 14. Okwu ahụ were ahụ obinyere anyị. Anyị na-ayọ amara nke Chineke na ebere ya n'isi gị n'ụbọchị taa. Dịka anyị gbakọtara ebe a, o gosiri na anyị ahọrọgo Chineke. O gosiri na anyị ekpebigo na ọ bụ Chineke ka anyị họrọ, enweghị ihe ọzọ anyị họrọ. O wee na-agwa anyị in Psalm 92 verse 26, if God is our portion, there's nothing else we need. Dịka anyị gbakọtara n'ụbọchị taa n'ime ọnwa ọhụrụ, anyị na-akwụ n'okwu Chineke nke Chineke gwara Moses ka ọ gwa ụmụ Israel n'obodo ọbụla ha kpatara ụkwụ ọ bụrụgo nke ha. In Joshua 1 verse 3. And in Deuteronomy chapter 11 verse 24, ọ sị obodo ọbụla ha kpatara ụkwụ ọ bụrụgo nke ha. Dịka anyị batara n'ime ọnwa ọhụrụ a, ka ọ bụrụ ọnwa ngọzi nyere anyị n'aha Jizọs. Ka ọ bụrụ ọnwa ndụ ọhụrụ nyere anyị n'aha Jizọs. Ka anyị mbọ niile nke anyị ga-agba n'ime ọnwa a ka ọ bụrụ in our favor n'aha Jizọs. In Psalm 138 verse 8, o wee sị, I will perfect all that concerns you. Ihe ọ bụla itinyere aka n'ime ọnwa a, ka Chineke mezie okwu, ka ọ ghara ịbụ n'efu. Ka mbọ ị na-ị ga-agba ka ọ ghara ịbụ n'efu. Ọ bụ ya ma ka ọ gwara anyị in 1 Corinthians chapter 15 verse 58, o wee sị, our labor will never be in vain. Mbọ ị na-ị ga-agba ọ gaghị abụ n'efu n'aha Jizọs. O wee na-agwa anyị in Isaiah chapter 3 verse 10, o wee sị, gwa onye ezi omume na ọ ga-adịrị ya mma. Ọ bụ ozi akọ na-ezi gị na ọ ga-adịrị gị mma n'ime ọnwa a, ọ ga-adịrị gị mma n'ime afọ a, ọ ga-adịrị gị mma na mbọ ị na-agba n'aha Jizọs. In Isaiah chapter 54 verse 17, o wee sị, no weapon fashioned against you will prosper. Enweghị ihe ọjọọ ga-eji wee tụnyere gị ga-abịa na mmezu. Ọ bụ ya nwa ka Chineke na-agwa gị n'ụbọchị taa. In Psalm 92 verse 12, o sị, planted in the house of God, you will continue to succeed. You will continue to bear fruit, even in your old age. Okwu a ka ọ bịa na mmezu n'aha Jizọs. Ka ọ bịa na mmezu n'aha Jizọs. Dịka anyị na-ezo gị n'ime ọbara Jizọs, nke ọ gwara anyị na Exodus chapter 12 verse 13, ọ sị, if I see the blood, I will pass over you.
mgbagharị niile nke ị na-agbagharị, ihe niile nke ị na-aga, Chineke na-esogbu n'ime ọbara nwa ya. Ọbụladị maka ndị nke na-akwado ịnọ ụlọ, ebe ọbụla unu nọ, ọ ga-esogbu unu n'ime ọbara nwa ya. Mmụọ ọjọọ agaghị ahụ unu, ndị ọjọọ agaghị ezute unu. O wee mee ka anyị mata in 1 John chapter 5 verse 4 na ọ bụ okwukwe anyị ka anyị wee na-aga n'ime ụwa. In Hebrew 7:25 o wee sịo, there's nothing impossible for God. Ọ ga-emezuru anyị ya. Echiche ọma anyị niile, ihe ọma niile nke anyị bụ n'uche, Chineke ga-emejupụta ya n'aha Jizọs. Dị ka anyị kpebiri na ọ bụ ya nwa ka anyị họrọ, ọ na-agọzi ọpụpụ anyị, ọ na-agọzi mbata anyị, ọ na-agọzi ihe ọ bụla anyị tinyere aka, ọ kachakwa n'ime ọnwa a n'aha Jizọs Kraịst. Amen. Ekwe m n'otu Chineke, onye kere igwe na na-akawanya na ịhụnanya ya bụ ya na otu Jesu Kristi otu nwa Chineke na Chukwu si na Chukwu ihe si ihe, eze Chukwu si n'eze Chukwu ahụrụ ya bụ eme ya na ahụ otu ihe anyị bụrụ Chukwu. Esi na ya onye si na ya onye maka ya
ụmụnne m na Kristi ka anyị wezie n'otu obi site n'ekpere nke ndị gbara wee rịọ Chineke ihe dị n'aka inwe na anyị nụrụ arịrịọ anyị maka nzukọ nsọ Katọlik n'ụwa niile Chineke na-echekwaba ya ka o mee ka anyị nwee olileanya dịkwa nkwadebe ịnabata ya n'oge na-abịa anyị arịọ gị maka ndị na-eche na nzọpụta dị n'ime akụ na ụba ka Chineke mee ka ha nwee ntụgharị uche ma na nzọpụta dị naanị n'ime Kristi anyị arịọ gị maka ezinụlọ dị n'otu Kristi niile ka Chineke na-echekwaba ha n'oge niile ka ọ dị mma nke ụmụ ha buru ụzọ chichi obi ndị ezinụlọ anyị n'oge niile anyị arịọ gị n'ime anyị maka ndị niile wepụtara onwe ha maka ọkwa ọchịchị dị iche iche ka ha were obi umeala na ịkwụba aka ọtọ na-emepụta ihe dị mma n'obodo ha na-achị anyị arịọ gị n'ime anyị maka anyị niile gbakọrọ n'oche nri nke Kristi na Jamas dị asọ taata na ndị na-enweghị ike isonye anyị na-enwe afọ ojuju amara grasa nke Chineke oge niile anyị arịọ gị maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ anyị na-echeta na Jamas dị asọ taata ndị nwụrụ n'ọdachi dị iche iche ekpere anyị wetara ha aṅụrị nye n'ikpe kasie ndị niile dị otu ha ọnọdụ n'obi anyị arịọ ka anyị rịọsie ihe dị n'akpa anyị n'otu n'otu Is not by power, is not by might, is not by might, but by Spirit, says the Lord. Is not by power, is not by might, is not by might, but by Spirit, says the Lord. This mountain shall be removed. This mountain shall be removed. This mountain shall be removed by your Spirit, says the Lord. Onye nwanyị na Chineke, anyị eburugo nka anyị wee butere gị. Enwere olileanya n'ebe ị nọ. Anyị ma na ị gaghị ekwe ka ihere mee anyị. Anyị ma na ị gaghị ekwe ka mbọ niile na-agba ka ọ bụrụ n'efu. Chineke biko na-arịọ gị ka anyị gọzie anyị, ka anyị mezuoro anyị ebumnuche anyị nke anyị na-arịọ gị. Anyị arịọ gị ihe ndị site na Kristi onye nwe anyị. Aga m enwere onwe m nye, anyị ga-enwere onwe anyị nye ya. Aga m enwere onwe m tinye n'aka Chineke, aga m enwere onwe m nyeta ya kpam kpam kpam. Nye ya, aga m enwere onwe m nye,
nye Chukwu eme were onwe m tinye n'aka aka m ka anyị were onwe anyị nye papa anyị ga-ewere onwe anyị nye ya o aka m ewere onwe m tinye n'aka Chineke aka m ewere onwe m onye taa ya kpam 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 nye ya onwe gị ya nye ya aka m ewere onwe m tinye n'aka Chineke aka m ewere onwe m onye taa ya ọ dị mma ka anyị were onwe anyị nye anyị ga-ewere ojije nye ya anyị ga-ewere ọnịna anyị taa ya kpam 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 aga m ewere onwe m nye Chukwu nye anyị were onwe m tinye n'aka Chineke aga m ewere onwe m ihe niile nwere n'ụwa adịghị n'aka ihe niile nwere n'ụwa adịghị n'aka ndụ dịghị n'aka ọnwa m dịghị n'aka ebe nwere gị bụ Jizọs onye ka m ga-atụ egwu ọzọ ebe nwere gị bụ Jizọs onye ka m ga-atụ egwu ọzọ onye ọ dịghị n'aka ndụ dịghị n'aka akụ na ụba ihe nwere n'ụwa dị ya n'aka nwa ahụ iji anya isi dị ya n'aka ọrụ gị dị ya n'aka ndụ gị dị ya n'aka ebe nwere gị bụ Jizọs onye ka m ga-atụ egwu ọzọ ebe nwere gị bụ Jizọs onye ka m ga-atụ egwu ọzọ aleluya ọ dị gị n'aka ndụ dị gị n'aka ebe nwere gị bụ Jizọs onye ka m ga-atụ ebe nwere gị bụ Jizọs onye ka m ga-atụ egwu ọzọ Chigaba Chigaba nkọba mmetọma ya mmetọma ya nkọba mmetọma ya nkọba ya nkọba ya ọ na-emere m nkọba ya eto ntakwa m ọrịa m nkọba ya eto ntebu n'ime nụwa nkọba ya nkọzi niile ọ na-enye ụmụ m ngazi nkọba ya nkọba mmetọma ya there is something that makes me come into your presence, my Alpha. There is something that makes me come into your presence, my Alpha. My Alpha, my helper, more. There is something that makes me come into your presence, my Alpha. Oh, where you mere munyenye yekele. Oh, where you mere munyenye yekele. Oh, mere you mere njebulia yelu. Oh, where you mere
ya ekele onye obiọma onye obiọma aha nwere ihe o mere m ga-enye ya ekele nye ya ekele ekele papa onye obiọma onye obiọma onye ihe o mere m ga-enye ya ekele ụmụ Chineke bịanụ ka nye ya ekele o nwere ihe o mere m ga-enye ya ekele onye o mere mma bịanụ ka ebuli aha ya elu papa o nwere ihe o mere m ga-enye ya ekele nye ya ekele ekele onye obiọma onye obiọma onye obiọma nwere ihe o mere m ga-enye ya ekele nye ya ekele ekele Chimo obiọma o nwere ihe o mere m ga-enye ya ekele ụmụ Chineke bịanụ ka nye ya ekele o nwere ihe o mere m ga-enye ya ekele onye o mere mma bịanụ ka nye ya ekele o nwere ihe o mere m ga-enye ya ekele nye ya ekele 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 onye onye obiọma o nwere ihe o mere m ga-enye ya ekele ihe ọmụ mere m ihe Jesu nwanne m bịale ihe ọmụ mere nwanne m bịale ihe ọmụ o mere nyere m ndụ ihe ọmụ nwanne m bịale ọ nakwa enye m ọrụ enyi m bịale o mere mara ya nwanne m bịale ihe ọma mere biko lee ihe ọma mere m bịale o biko lee ihe ọma mere m bịale nwanne m bịale nwanne m bịale sista m bịale brọda m bịale ọ nakwa enye m ndụ o mere mara ya o bụ n'iwe m enu o gọziri na ụmụ m ihe ọma mere m bịale ihe ọma mere bịale ekwere ewe m ekwe ka ndaba n'ime ya mgbaba n'ime ya aga m enwe ọṅụ n'ime ya nwanne m ga-aka ọpa elu ụwa ọ dị mma dị njọ ekwere ewe m aga m agbaba n'ime Chineke ka aka ọpa Yabano munam kagamoro na cho brihiga Chineke dike niile nara no. Onye nwe anyị na-arịọ gị were ebere nara aja nke a anyị na-ehunyere gị biko mee ka emume ihe omimi nke ahụhụ nwa gị wetara anyị amara nke gị na nzapụta anyị arịọghị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'odigwe n'Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi n'aha Nsọ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwere ụwa anyị, onye site n'obi ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahụtara ahụta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya. Ka anyị bụ ndị si n'ọchịchị ịkpọbata ihe nke gị dị ebube, na-ekwupụta ka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ya anyị na-eso igwe n'ime ọma niile nke eluigwe, na-eche ebube gị oge niile n'ukwe na-asị, Nsọ, nsọ Chukwu dị nsọ, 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 nsọ Chukwu dị nsọ, o sepụlụ ụwa, igwe ndị agha
nna anyị dị nsọ eze sọ gị na-edu ihe dum nsọ anyị na-arịọ ka isi onye dị ọtụtụ ịkwata ha mmụọ gị ka ha were ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu elie n'ọnwụ ka o ji aka wenara were achịcha nye gị ekele chọọ ya nwa anya nye maazị ya si leranụ nke a wee nụ ya ụlọ niile nke a bụ ahụ nke a ga-eburu nye maka unu ịchọ akwa ka o si mee mgbe ha yisi nri anyasị o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto gụnye ya ụmụazụ ya si leranụ nke a ṅụọnụ ya ụlọ niile nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ na-emenụ nke a na ncheta nke He's alive. Amen. He's alive. Jesus is alive. Forever He's alive. Amen. Nna na-achịta nke ọnwụ na mmiri ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ n'ike nke nzapụta anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma egbu n'ihu gị na-efe gị anyị jụrụ ala rịọ ka anyị bụ na-ata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ nna cheta nzukọ gị gaziri ụwa niile mee ka ịhụnanya gị chụpụta ya gọzie Pope anyị bụ Francis na bishọp anyị bụ Ose na ndị otu gị niile jidekwa ụmụnne anyị ndị ji ogbe wee gaa n'ezumike nke ọnwụ ka mkpụrụ obi si n'ekwenye gara aga si n'ebe nke gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa eketa ndụ ebe ebe ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube si na Jesu Kristi nwa gị ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edego n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu na jike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ụwa niile ụmụnna ka anyị were ekpe na nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu nna ndị anyị nọ n'eluigwe zọpụta anyị na-arịọ gị o sepụrụ ụwa na-ajụ ihe niile were ebere bidoro gị nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile anyị were gbala ha nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi onye nwe anyị Jesu Kristi onye gwa ndị apọstọl gị udo ka m na-ahapụrụ unu udo nke m ka m na-enye unu elekwana anyị na njọ anyị kama lekwasị anyị n'okwukwe nke nzukọ gị nye ya udo na idekọ n'otu mgbe niile ka uche gị chọọ igbe dị ndụ na-achị ebe udo nke sepụrụ ụwa dị elu mgbe niile anyị bee n'ụwa anyị aka
dị n'ọbara Jizọs, ike dị n'ọbara ya, ike dị o ike dị n'ọbara Jizọs, ike dị n'ọbara ya, ike dị n'ọbara, ike na-enye nwere onwe, ike dị n'ọbara ya, ike na-asacha njọ, ike dị n'ọbara ya, ike na-echekwa anyị, ike dị n'ọbara ya, ike dị n'ọbara ya. Lee nwa atụrụ nke Chukwu, lee Jesu Kristo onye kpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Eluigwenụ, Josef ka ịbata n'ime obi, ma bụ nsogbu ọnụ gị.
Let us pray. Nourished by these sacred gifts, O Lord, we give you thanks and beseech your mercy, that by the pouring forth of your Spirit, the grace of integrity may endure in those your heavenly power has entered. We ask this through Christ our Lord. Amen. Amen. Anyị nwere obere ọkụ onemone tata agbasa ụka na 2 o'clock ka anyị lụtere na ana mara ya ọkụ eri oge na ndị Los Angeles County Department of Public Health ọnụ ka ha jegoro abịa. Ọ bụ Helen Obi on behalf of Udoka Women Organization, ọ bụ ha bụ ndị kpọtalụ ha na ha ga-anọ ebe a wee nye Precious
ihe niile gbasara COVID vaccines na onwe ihe ajụjụ unu nwekwalụ unu ajụwa akọwala unu. Anyị wee na-ayọkwa na edotere anyị niile anyị na-ama ọgwụ ya na-amakwa ya ama na ọbụrụ ndị ebe a ka anyị na-agwa ka anyị ghara ị na-apaki moto n'ihu ndị agbata obi anyị ịpaki drive well na ngwago ha ihe ha pụrụ ha ya eme anyị akpọ polisi ihe ọbụla ha mee ma ọ bụrụ na anyị pakie n'ụzọ ha dị aba mbe ya anyị mana anya dị emetụ a n'ụlọ ọrụ mana ndị Igbo nọkọ ha ọnụ ebe ọbụla ha nọ onye dị ya ma ọ bụ ihe iwu aka ya na-eme ihe dị ya mma. Ndị ọtọ savas ndị nne na nna ndị nwere ụmụaka na-achọ ịbanye savmas a chọrọ ha ọ bụ ndị niile nọ na fifth grade natago oriri izizi ọ bụ ndị dị etu a ka a chọrọ ndị dị etu anụnwa enwere na etiti anyị ji aka na enwere ha rinne unu weta aha ha unu nye ha to Felix Ọnwụkwe ma ọ David Akụnwafọ ma ozi ụfọdụ ha ga-ebido ịzụ ha na izuụka na-abịanụ ma izuụka na-abịanụ. Edwin na anyị enwedo ndị nke akara mama ahụ ka ebe anụnwa na Fraịde gara aga sị ka anyị kene unu niile ndị niile bịara n'ụzọ abụ n'ụzọ ma ndị kpọrọ ha na fon ndị n'ụzọ anyị si na-emetụtara ha na ha na-ekele na-asị ka Chineke gwachie unu ụgwọ mmaji. Nke ọzọ bụ ndị ụkọchukwu anyị ndị niile bụ ndị Afrịka ka anyị si wee kọwa ndị isi ojii anyị nọ na diocese a na-akwadoro ha ịnabata ha ọ bụrụ ịnabata ha kama ikene ha n'ọrụ ha na-alụ na diocese anụnwa. Ọ bụ African American Community bụ ndị na-eme ihe gbasara maka ya. Anyị nwere tiketi maka ya dịka anyị si wee mee ọkwa n'ụbọchị ụka gara aga. A na-ego tebụl parish ọbụla a na-eme ayọ ka ha kwado ụkọchukwu nke anyị nye nwatụkwa n'ime ofu tiketi $75 ofu tebụl $750 ya bụ 10 people from a parish or 10 individuals from the parish. Wee na-ayọ ndị ọbụla chọrọ tiketi ga-asị iyi nwee ike inye aka wee sọpọtụ nye ụkọchukwu anyị at least one table na ọ ga-ewetuo ya bụ ihe ụtọ. Onye ndị niile chọrọ tiketi ya $75 bụrụ na ụmụnwa ma ọ bụ ọ ga-amaka mmasị ma ọ bụ ụkwa bọọlụ amụchie. Tiketi na-emechi na kwụsịrị izuụka anụnwa. Obere niile ga-abụ bụ na Brownbird nke na-abịa eche na ere ihe. Ọ ga-abụ na 19th Saturday ọ ga-ebido 11 AM kwụsị na 1:30 PM. Archbishop anyị ga-amị ya. Ndị niile Nigerian National ID a ga-abịakwa ebe a n'ọnwa Disemba 17. So ọ bụrụ na ejikwa ya ọ bụrụ na gị nwegidere nọmba ka anyị si wee ghọta ihe ọ na-aga eme na Naịjirịa kịta ihe ebido na n'ihi were gaba na ya. A ga-anọ ebe a Disemba 17 ebe ị ga-eme aplikeshọn mee ihe niile gbasara ya bụ na kọmputa onye akpana m. Ndị members of Immaculate Heart of Mary nke a na-ebido ọkụ a na-agwa unu na first meeting unu ga-abụ ụbọchị ụka ọzọ ma a gbasa ụka ebe ndị kwaya na-anọ unu mara ya. Nke ọzọ dị ụka ọzọ bụ na Satọde anụnwa na-abịanị ofu nwafọ Igbo mmadụ Igbo si na ndị Igbo ya anọpụnata n'ihe nyanwa ya sponsọ
nyawa ya ewepụta hall nyawa ya eme ihe niile dị na ya ka anyị chabịa nọrịa ihe ji mee mmemme omenala Igbo iri ji. Ọ ga-abụ na this Saturday ebe ọ ga-abụ na CMG Hall nke dị na Gadina. Ọ ga-ebido na 6 PM. Ndị niile onwere onye ọsọ ma nwata bụ okenye. Kịta ana m ayọzi ofu onye n'ime anyị Maazị Obiabụ, Brọda Obiabụ, Ọtọ Obiabụ ka ọ bịa ọgwụ anyị nwere okwu 1 minute. Ụmụ Chukwu, otito dịrị nụ Jesu. Biko, o nwere akwụkwọ m ji ebe a. Come to the all supreme and all sufficient God, meditations for victory. Ụmụnne m, ọ bụ eziokwu na ihe Chukwu bụ n'obi for mmadụ bụ to bear his image and have dominion. Mana anyị mana uche iji ụwa anyị are full of struggles. Okay? Ama maka nke ma ama maka nke gị. Our interactions ma n'ezinụlọ ma n'ụlọ ụka ma n'ebe anyị na-arụ ọrụ they pose a lot of challenges. So God say, we interrogate these challenges and I just say, Chukwu anọzibe, what is going on? Why me? When you have these interrogations, it's wonderful. It's very good. It's needed because this is what you need to reveal God's mind and God's character in your circumstances and situations. And that is how divine solution and divine directions are released to you. Amen? So, this book, some of the interrogations and some of the ministrations, like the special grace of God, are contained in this book. My prayer is that if you should come to the all supreme and all sufficient God, it's only making choices that will bring us closer to Him. My prayer is that when you use this book for your personal meditation, the Holy Spirit, whether it is on the foot of the cross, or on your way to your own house, or in your own upper room, and other chapters in this book, the Holy Spirit will fill your mouth with testimonies of victory in the name of Jesus. I will be outside with this book, $15, but you will take more than we glorify God. Thank you. Anyị na-ekele gị $15 onye anọ n'ilo ndị ọzọ na-abịa nke anọ onye si echichi anyị ka anyị lebanye n'ihe anya. Onye dere akwụkwọ bụ ya gwara unu okwu. Agwa m unu sị unu brọda Ịma na-apụta, Maazị Ịma Obiabụ na-apụta. Ọtọ bụ gịnị? Onye dere akwụkwọ, unu adịghị ege ntị. Nke ọzọ bụrụzie Osmond Ụfọdụ ka anyị lota na a ga-akara papa ya ụka ebe anụnwa. Osmond echeta a ga-akara papa ya ụka ebe a Friday anụnwa 7 PM. Friday anụnwa 7 PM. Ọrụ nka ndị kwaya ọ bụ ha ya ekweli ya ukwe. Am I right? So ndị kwaya ka unu lota. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. Ka anyị kụpụrụ na ya aka. Daalụ. Anyị ji ohere a were na-ekene
ụkọchukwu kaala anyị ụka tata, Fada Gerard Osuagwu. Anyị kụpụrụ na ya aka. Daalụnụ. Thank you. Ka anyị kwuo n'ọzọ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsịgo ka anyị kelee n'Chukwu. Youth, you have your meeting. Youth meeting, please.